Aya Matasan Debe. I got a Mata, the Simulo. Late His Royal Highness. Led by the Luchas chairman and the Leicester Ojako. Father's emeritus. God be an Hey, yes, you shall have some money. The family here, we are buying the Engineer Prince, Ralph Ndibe, Mawunye, Honorable Justice Irene Ndibe, Ada, retired Justice, this one on the back, and I leave him. Woman named Sonu Brenda, but it's I say Ndibe. We are going to power. We are out of the power. That's good. You will take it. You will as a good rather than I thought that the guy was there. Yeah.
I'm not going to win. When you want to win, you may go away. You may Clement, indeed, Prince, Clement, goes to the party. You go dog guy, Mando 190 in my young soldier. I am making room. I was going to die like a room. When I showed, but when the more I put up, I can't do it. That's all it. Look at it. Okutazu nega kirema. Yopata ya pato gunogondo. Omanga utura utu. Omuro na wimbe. Onye cross of 90 na 200 also. Aye ni square kene. Mana madu madu yo wana dunte. Mwende no mwa no trebe makwa. Mana wajale ni je. Akwebe ndebe. Wende so. Na wo utata don. Nibi le meta ta bro be bi tunga ko ni. So je to no no. Ka ni ko anu. O mo wa mu je. Ige ya ko mo ye na so. Ya na u fa mu so. So mo. Bulu. Katale. Zono. Iba je ya adwa mo ka ka zo mo. Na ebi akobia. Ebi akobia. Ona ro fa ma na so. Na o ebi. Amara ni kama bialo do. When I say, Johnny, you feel. Yes. I can endogo ijiredo na rachie ichia ekudo. Onoga na ba komo ayom oka. Ayom. Oni pro we be ba wo obe ni chief obe ni fe. No mo ni endogo ni ide. Alo ho ba ni ba. We kula kala ge fi. Ako we ni ba. We na ko ko ma yo do ko fele. Ayi zono na abandi baba chie na abandi umwe isha le ko kingdom na mo ma na tendo ko adu ke le ono no preacher o ki ni ugwende e lo na yana leba o hu ki pilo be jo ki lo be ba flo ayi zono do bai. God bless you all. USA. Oh yes, Jelayosi. I don't know if I am table. My own big auntie here happened. I now say I'm probably Mama so you can and the banana cheese. Yes. I was saying I don't know that. Dog I say here. No one knows why I need the number. Remember, I have one. So
Yes. So do you remember one day that so on this house, if you give a year, there's a what tell you when we talk French or Arabic. I know the president general. I don't know how to continue. I'm going to Felicia, I'm going to know what Kalaga. I'm going against Nicaragua. Yes, Somalia, brother. Chief engineer of the company, is that the big man? That's another man. What about the chief? Yeah. Thank you very much. You guys are wonderful. Thank you very much. Thank you very much. One of these is I like an ending and no way is there. The general staff, team of artisans, team of professionals, of Benejar, construction company, West African Limited, ordinary marketer, this staff, the team of staff, artisans, and the management of Benejar, of another. I am the chief driver, young. The chief driver of Benejar, young or not. Construction company. So that's where I don't know. So what's kind The chief, the family of and Obiani family, led by Chief Senator Ibai Obiani and the Professor Agriculture Obiani, our representative of Dalano. We inject from Onisha. You come on ever.
on the back, no. Okay. Yes, family. Everyone should hold on. Can I have a toilet? Okay, family. We go on the back. Konojo okay ọdún okay pati okay lórí ẹ̀yà ọ̀nà àfúnukú wọn ní àbàtàlọ́ okay frank nọ̀rí ọ̀nà lórí àbàtàlọ́ francis nọ̀rí àbàtàlọ́ kàyínà bàtà ìṣúná wireless ìṣí òbílígbó ìpè peter anubu francis nọ̀rí àbàtàlọ́ ìṣí òbílígbó àbàtà ìṣúná ìṣúná àbúrò ìwọ́jì nkàkà àbúrò ìfọ̀lì. John Anachibu na mma anyị si ga-aga n'ụlọ ụlọakwụkwọ anyị bụ nwanne ọ zụrụ ndị ahụ nwanne so anyị ncha bụ nwanne ọmụ na nwụchuru anwụchu onye nọ 95 years emego ihe Chukwu ziri n'ụwa onye mụtakwuru ndị gburu at least Chukwu emeghị ozie ihe olilo elele n'ụwa so biko ndienu asị m na anyị ga na-ata akụkụ unu anyị nwabịa n'ụgbalụ ga-edola akwụ anyị nọ n'ụka ma mụ unu ọya anyị na-ayọ unu anyị ga-asị unu ndo si unu jisikwa ike n'afọ igwe mba akwụkwọ ka anyị jekere unu ka alụ n'ime biko nekwe mmanya o ji wee bịa katọ nwaanyị adịtebelo. Thank you. Igwe Anubu, vote of time, vote of honesty. Ekele yi, ndị ụmụ agụrụ ụmụ anyị ndị agụrụ ụmụ agụrụ bana ebe a kịta na ame presentation ga-eme ntị. Ndị agụrụ ụmụ agụrụ ndị agụrụ, otu dị ije Yesu. Nwanne anyị nwanyị, ibe mere mere anyị. Anyị wee ka anyị bata. Ka anyị dobe omenala anyị si eme. Biko, ọmụmụ ka nka. Dịka igwe si wee gwa, ọ ya anyị niile na-ebe anyị anọkọkọ ka anyị otu wee nọka n'aka anyị nsọ. Ọ bụ ya ọgbama mbọ, ọ bụ ya. Biko, ụmụ obere ibe anyị ji ebe a. Wee sị, ụmụ wee na-ekiri ya ma. Na ama na onweghị ihe ọ bụ, mana ọ na-eji eji ezu a. N'ime egwuregwu dị egwu. Ka Chineke na mkpụrụ obi ewepụkwa n'aka anyị. Ọha na ibe niile a na-ebe a kịta wee budo egwuregwu adịghị efele na-abịa bụ azụ wee kwa nwanne ha nwaanyị Alice ụlọ. Your kind gesture is highly appreciated. God bless you all. Yes, Olisa Udumado. Como muy de ya acabo de venir a la estaba como manera. Uno no lago. Olisa Udumado. No para todo. Oh, está bien lo va. Oh, como ya. Lo que va mañana a ver. Thank you. Yes. Mr. Andy Ugumba, Commandant. Commandant Andy Ugumba and family. Commandant Andy Ugumba and family from Omo Ezadi Bojilo. Namata Atatendoko. All you get on the table. Commandant, you are welcome. You are welcome, sir. Commandant Andy Ugumba, what are you going to get here? Yes, the next one of them, family. Anthony Chukwuelobe and family. I get a little for the who family. People for the who family. How do you feel when you're back in town? How do you feel when you're we're going to acquire any Gabella? I'm not going to I'm going to have a Sammy show in there. Down. I can do more family.
ọma nnukwu anyị na Jos ọ bara anyị ọfụma kedu buta kedu ka Genti, agora uma família, uma família, não quer agora uma Como nós aí de nega, aí só digo uma coisa. E a gente vai montar, Cristi, aqui no bairro, mulher, ó, aí na minha. Como a gente era aqui, né, menino, é fui aí, fui aí. Nem já é tudo, agora, não é de mim, não. A vez na aí, a jambo, vez Cristi, só é na unha, ó, a vez do lugar. So better I na Cristi, a boba de la tawa. Não é na Jesus. Our person, then Emeka Ranchie, who is here, they will not feel the right. Well, massive, I had a student book, but I used to wear one way. They're supposed to naive. Well, so go back and when I said, I'm going to get a new one. People, take a look now, okay? And I told you one. Thank you for your friend. Yeah, I can do
Chairman. One Fulako. Also Bukado. Hey. I know chairman of the boys at Echo. Namolo, the whole thing in the Hachi Omega second, Martin of Roya Rancha. I don't know. Chairman.
Thank you.